Why you charge you not smile, nails garden when lose garden where any name and we will tell you about assurance. Hey, okay. O te lem jiri gbawa gị na agbagoti iti gị na-eko mgbagoti iti gị iko mgbagoti gị isi iche gị dị ndị obodo oyibo maka chukwu enwere nwanne m nwoke si Thailand wee gaa n'obodo na ma Chineke ọ nọ n'obodo ahịa wụ oke mmiri ka eji mara ya wụ Dubai mana ezigbo ahịa wụ Victor onye na-emere ọnwa afọ egwu ebe n'ala egbe amụsiri ike nwa afọ egwu amụrụ gị onye ịhụrụ ụmụazị egbe anyị na-enwe different one kind stature anyị ada ezizi onye ọbụla wụ ọtụtụ na ya wụ onye egbe na onye ahụ onye ahụ mụsa ha ihe akpọrọ taproot ya wụ taproot dị very strong nwanne nwoke si Thailand wee gaa na Nigeria na and taa ka ọ na-eme birthday ya. Yes, today is his birthday. Taa wụ birthday ya na n'ime ka ọ na-akpọtụ n'ohu ga-abalị taa. Taa wụ taa kwana date taa ka ọ na-eme birthday ya. Also, ịmakwa n'olu ji lori ọ ga-abịa ito ya ọ ga-ala. Yes na, asị onye ọbụla nwere ndị onwe ha kpọọ bịaba. Akpọrọ ngala anya n'azụ ma ọ ga-aga ebe ị na-ekwedo alụ ntọ onye obodo obodo ị ga-abụ isi Thailand maka Chineke gị hụ nwatakịrị egbuzi oke hụrụ uche gị hụ ya gị hụ nwanne m nwoke oke mmiri nwa ọma gị hụ ya ọnụ ya raparachi ntị ya dịka eji nwa relax ọya ya dị nnọọ lọrịrị mgbe ihe na-acha papapapa acha ka mmanụ granọt mụ na nwoke mee na-ejikwe kpikpikpikpikpikpi nne ha ya oke na-eji nwoke naanị eji ka enye onye ji maka chukwu na abụọ emege lụọ ihe ụnụ ga-amụzi iwu liquid blood ya wụ yellow blood plus black blood equals to liquid blood ọhịa ụnụ ga-amụsịta mụ na nwoke mee ka hụ ya kpọrọ ọgwụ ya lụọ ọrụ ya lụọ nji adịghị ya kpọrọ ọgwụ ụnụ gaa Malaysia ịgazi ebe ahụ riwe ndụ dịka onye Malaysia. Mike, akwa m ga-agaje taa n'ohu da taa n'abalị taa and ọ ga-awụ overnight onye ọbụla ga-arahụ na n'ime gị mere ihe niile ahụ ya kpọrọ ọgụ gaa ebe ọbụla ihe ọbụla ị chọrọ ime n'abalị ị chọrọ ime sịga ị chọrọ ime igbo ị chọrọ ime smude gị mere ya gbuo ya gị gazie gasịrị ude ihe kwanụ olive oil m gara aga zụsịa maka asa amụsị nọ na Nigeria onye lewe obodo ibe ya na-ezari onwe ọdụ agara m ụzọ aga na chọọchị ga zụkọsị olive oil m ga-ebu ike eji ya sama ahụ nwa ya hama jiwe ya na ihe a olive oil ọhịa ga-eji emebi ga-ata olive oil maka ndị ọjọọ gaga akwadobe anyị gbasara na skulu gwa m isi uwe m taa tawa ọdịkwa mmatụ uwe iwe onye hụrụ na ụzọ nwere ihe ị ga-eme asị onye kpụga apụzi gị imere m nke m ụda mgbe ọ na-agwụla thank you. Hey, ọ bụrụ ike ị nyere m igubede enye m ọdọ nye m enwune m nwoke oriri wezi ihe m afọ ihe ọ ga-eriwo gwa ihe m rifọrọ erifọ nonsense. Taa birthday ya oke mmiri na ala ekwe Victor onye na-emere anyị ga-agbakọ n'ohuda na mmiri ka sịgọ happy birthday gị wuru oji gị na ego ndị Malaysia gị na ego ndị Thailand gị ego iburu Thailand si oke ebula gị na Nigeria anyị dịta irisa ala gị ihe m ga-aṅụ taa ma Igbo na Igbo ma sịga ma shisha ma sumude ka m ga-aṅụ sumude ha kwụọla m ya ma ero ụsụ ma ede nta wakali otenga mmịa ya ote m soro ude amịrị happy birthday Victor onye na-emere thank you very much onye nwaanyị ga na-emere gị na-aga ị ga na-awa oke mmiri asị mmiri enwede enemies because you are oke mmiri you have no enemies. Happy birthday from Chief Imo Comedy. Thank you.